ndị Igbo na-esonye anyị na BBC ụmụkwara nwafọ Igbo ọzọ anyị na ebe a bụ onye n'ọka mgbe na-afọ ka ya bụ mmemme onyinye ozu si wee na-aga tata ka ọ gwakana anyị ofu okwu ma ọ bụ ịbụa ka o si fi ihe na-eme ebe a tata. Ndewo BBC Igbo, afọ m bụ Jude Pondis and abụ m a social media influencer and a blogger too. So I know live now Aba, Anambra State. Ebe I bought a final, as onye Owerri. Ebe I kind of final since Monday now. I know celebrating Mama Cubana and otu o si dị na ebe niile adịgo. Okay, efi ahụ ama m ole m tara so far but aga m atacha ụlọ atajibe m. I'm a and they're going to do the RG for the RG. You want to make money in the middle. And in the bay, the second name here, I get money to it. And that's what I am going to do. People get a good of you, good of because of this one now. My name is go away to my young Okada. Oh, what I said, get a get back again. When you have this good money, don't be out of my body. I'll get on like a man. All right.
Obi Cubana, Managing Director CEO, Orange Coast Paint Global Limited. Àwọn wọn afọ ìṣú ọbẹ̀ àbúrò ìṣú ọbẹ̀. Obi ni mo tọ́. Zubi Michael abatago na ọgbọ ugbu a.
Stampede is very bad in any phase. Obi Igbo unu afụgo ka anyị siri ewetara unu ka mmemme olili ozu ya bụ nwaanyị bụ Mama Obi Cubana, onye nke nwe ụlọ ọrụ a na-akpọ Cubana si wee na-aga tata n'ọba. Ya bụ ihe ka anyị si na-afịa, ọ ga-agagidekwa tata chiejie wee foo. Anyị wee sị ka anyị wetara unu ka ya bụ ihe si aga kamgbe ụtụtụ. Unu ahụgo ndị niile dị iche iche gụrụ egwu ma Chinyere Udoma ma Buchi ma ndị ọzọ. Onye dara ugbu a mere ya bụ ihe ji dịka ọ na-egbozi ọkụ bụ Zubi Michael, ọ bịagokwa mee nke ya wee banyekwazịa je nọdụ ala. Ndị na ebe a agụba ha ama agụcha ha agụcha. Maka ebe a dịsị ka a ga-asị na ọkaniba ka a nọ na ya. Unu enweghị iwe na ọ dị ka a na-agba ọsọ mana mmadụ ga na-ese n'isi ya. Ndị na-abịa ka na-abịakwa dịka onye MC si egwu anyị na ndị ga-eti egwu ebe a karịrị akarị na Fino ga-eti egwu na Toranke na ndị ọzọ niile ọ kpọrọ afa ga-eti egwu tata. Ya bụ na ihe abụrụkwa tata ọ na-abụrụ taa, mana anyị ga-ewetagodo ole anyị nwere ike iwetara uru. Ọ na-agakwa n'iru, anyị ka nọkwa ya n'ọba dị na Anambra steeti, ya bụ Idemmili South. Aha m bụ Ebere ọbara Ndewo. Special announcement. Aga wele ego maka na ndị wele ego ọbụrụ maọbụ na aga ego na-eli ego. Aga wele ego maka na ihe mmadụ na-aga ego maọbụ na
ma ahụgo m ihe ọtụtụ n'ime unu na-ajụ anyị sị na anyị adịghị ekwu okwu kamgbe. Unu maara na ihe anyị nọ n'elu ya bụ onyinye ozu mama Obi Cubana nke na-akpọtụ na ọba. O nwere ka ebe a si wee dị ihe dịka ọgba aghara dịcha ọtụtụ ebe, ya mere m ji si na anya bụ school field ebe a na-eme mmemme ahụ wee na-apụ ugbu a. Mgbe m pụtara na ya bụ gate, aga m agwa unu ka ihe niile si wee gaa wee mechikwa n'ihe onyonyo a gosiri unu tata. BBC News. BBC. Ala-Igbo na BBC. Ala-Igbo na BBC. Melo kasi Igbo na na-asọ na ya. Thank you.
because if you go to case papa ọrụ nwaanyị nwụrụ nọ n'obi ezigbo ndụ n'ụwa ezigbo mmadụ n'ịfụnanya na onye udo ọtago n'ọganiru ọ mara oke ya Igbo bụ Igbo unu afụgo ka isi wee site na mbido wee wetala unu ya bụ ihe mana mmemme agwụbeghịkwa dịka si na-agwa unu kamgbe ọtụtụ ndị ama ama ndị na-eti egwu ma ndị na-eme akpa ihe ọchị ma ndị ọzọ dị iche iche mmọnwụ ndị egwu gbara n'ọba tata unu anyị na-afụ na ụzọ agara aga mana anyị ga-akwụsịgodu ebe a ọ bụrụ na ọ ka nwere ihe ọzọ a ga-emechi anyị nwekwara ike iwetara ya ọ na mmemme onyinye ozu mma Obi Cubana ka anyị bịara tata na ọba sonyesi anyị ike na BBC News esitokwana iso anyị na Facebook na Instagram anyị www.bbc.com/Igbo sonyesi anyị ike afa mbụ na ebere